Akwụkwọ nke Mak isi nke 9. O wee sị ha, n'ezie ana m asị unu, e nwere ụfọdụ n'ime ndị nọ n'ebe a bụ ndị na-agaghị anwụ ruo mgbe ha ga-ahụ alaeze Chineke ka ọ na-abịa n'ike. Mgbe ụbọchị 6 gasịrị, Yeshua kpọrọ Pita, ndị dara ngwọrọ 3 na ndị mmụọ ọjọọ so ya wee duru ha gaa n'ugwu dịpụrụ adịpụ n'okporo ụzọ. Ụdịdị ya wee gbanwee n'ihu ha. Uwe elu ya na-enwu gbaa ma dị ọcha nke ukwuu dịka snow, nke na-acha ọcha nke onye ọbụla na-emeju ihe agaghị enwe ike ime n'ụwa. Mgbe ahụ Elaịja pụtara n'ihu ha na Mozis, ndị na-akparịta ụka na Yeshua. Pita wee zaa sị, Yeshua, Onyenwe anyị, ọ dị mma na ị nọ ebe a, ka anyị wukwuo ụlọ ikwu 3, otu maka gị, otu maka Mozis, otu maka Elaịja. Ma ọ maghị ihe ọ na-ekwu, n'ihi na ha tụrụ egwu. Mgbe ahụ igwe ojii kpuchiri ha. Otu olu si n'igwe ojii ahụ pụta na-asị, onye a bụ ọkpara m mara mma, gee ya ntị. Na mberede ha lere anya gburugburu, ha ahụghịkwa onye ọbụla na-ekwu maka Yeshua, naanị ya na ha. Mgbe ha si n'ugwu ahụ na-arịdata, o nyere ha iwu ka a ghara ịgwa onye ọbụla ihe ha hụrụ, ma ewezuga mgbe Nwa nke Mmadụ si n'ọnwụ bilie. Ha wee debe ya n'onwe ha ma jụọ ibe ha ihe mbilite n'ọnwụ pụtara. Ha jụkwara ya sị, gịnị mere ndị ode akwụkwọ ji ekwu na Elaịja ga-ebu ụzọ bịa? Ọ zara ha sị, Elaịja ga-ebu ụzọ bịa ma weghachi ihe niile dịka e dere banyere Nwa nke Mmadụ. Ọ ga-ata ahụhụ ọtụtụ ihe ma tinye ya n'ihe ize ndụ. Ma asị m unu na Elaịja bịara, ha mekwara ya ihe ha mere a chọrọ ya, dịka e dere maka ya. Mgbe ọ bịakwutere ndị na-eso ụzọ ya, ọ hụrụ igwe mmadụ gbara ha gburugburu. Ndị ode akwụkwọ na-arụrịta ụka na ha. Ozugbo ahụ ndị mmadụ niile hụrụ ya, ṅụrịrị ọṅụ, ha wee gbaa ọsọ bịakwute ya ma kelee ya. Mgbe ahụ ọ jụrụ ndị ode akwụkwọ sị, gịnị ka unu na-arụrịta ụka n'etiti onwe unu? Otu n'ime igwe mmadụ ahụ zara sị, onye ozizi, akpọtara m gị nwa m nwoke nwere mmụọ ogbu. Ebe ọ kpọtara ya, ọ na-akwa ya emo, na-akpasu iwe, na-atakwa eze ya, na-akwa ya. M wee gwa ndị na-eso ụzọ gị ka ha chụpụ ya, ma ha enweghị ike. Mgbe ahụ ọ zara sị, unu ọgbọ na-enweghị okwukwe, ruo mgbe m nọnyere unu, ruo mgbe m na-ata unu ahụhụ, kpọta ya bịakwute m. Ha wee duru ya bịakwute ya. Mgbe mmụọ ahụ hụrụ ya, o jidere ya, o wee daa n'ala na-eje ije ma na-ata. Mgbe ahụ ọ jụrụ nna ya sị, olee mgbe ọ dị otu a? O wee zaa sị, kemgbe ọ bụ nwata. Ọ na-atụba ya n'ọkụ na mmiri ka ọ bibie ya. Mana ọ bụrụ na ị nwere ike ime ihe ọbụla, nyere nwa ahụ aka ma nwee ọmịiko n'ebe ọ nọ. Yeshua wee sị ya, ọ bụrụ na ị nwere ike ime ya, ihe niile kwere omume nye onye chọrọ ime ya. Ozugbo ahụ nna nwatakịrị ahụ na-ebe akwa n'ụjọ sị, Onyenwe anyị, anọ m n'ahụhụ, nyere m aka na-enweghị ike m. Mgbe Yeshua hụrụ ka ndị mmadụ na-abata, ọ bara mmụọ ahụ na-adịghị ọcha mba sị ya, gị mmụọ na-achị achị na ntị chiri, ana m enye gị iwu ka i si n'ime ya pụta ma ghara ịbanye ọzọ. Mgbe ahụ mmụọ ahụ tiri mkpu bepụ ya, wee pụọ. Ọ dị ka a ga-asị na
ọ nwụrụ anwụ, nke mere na ọtụtụ ndị kwuru sị ọ nwụọla, ma Yeshua jidere aka ya, bulie ya elu, o wee bilie. Mgbe ọ banyere n'ụlọ, ndị na-eso ụzọ ya jụrụ ya na nzuzo sị, gịnị mere anyị enweghị ike ịchụpụ ya? O wee sị ha, ụdị a enweghị ike ịpụta site n'ụzọ ọbụla ọzọ ma ewezụga site n'ekpere na ibu ọnụ. Ha wee si n'ebe ahụ pụọ. Ha wee gawa Galili. Ọ chọghịkwa ka onye ọbụla mara, n'ihi na ọ kụziri ndị na-eso ụzọ ya ihe sị ha, a ga-enyefe nwa nke mmadụ n'aka mmadụ, ha ga-egbukwa ya, ma mgbe e gbusịrị ya, ọ ga-ebili n'ụbọchị nke atọ. Ma ha aghọtaghị okwu a, ha achọghịkwa ịjụ ya. O wee bịa Kapanọm. Mgbe ọ nọ n'ụlọ, ọ jụrụ ha sị, gịnị ka unu na-arụrịta ụka n'etiti onwe unu n'ụzọ? Ha gbachiri nkịtị, n'ihi na n'ụzọ ha na-atụle onye kwesịrị ịbụ onye kacha mkpa. O wee nọdụ ala kpọọ ha abụọ wee sị, ọ bụrụ na onye ọbụla chọrọ ịbụ onye mbụ, ọ ga-abụ onye ikpeazụ n'ime mmadụ niile na onye ohu nke mmadụ niile. O wee kpọrọ otu nwatakịrị tinye ya n'etiti ha, kụrụ ya n'aka ya wee sị ha, onye ọbụla nke chọrọ ịbụ onye mbụ, ọ ga-abụ onye ikpeazụ na onye ohu nke mmadụ niile. Onye ọbụla nke ga-anabata otu n'ime ụmụntakịrị ndị a n'aha m ga-anabata m. Onye ọbụla nke ga-anabata m agaghị anabata m, kama ọ ga-anabata onye zitere m. Mgbe ahụ Jọn zara ya sị, Onyenwe anyị, anyị hụrụ otu onye a chụpụrụ ọrịa site n'aha gị, ma ọ naghị agbaso iwu. Anyị machibidokwara ya iwu n'ihi na ọ naghị agbaso iwu. Ma Yeshua sịrị, unu egbochila ya, n'ihi na ọ dịghị onye nwere ike ime ihe ebube site n'aha m. Onye pụrụ ikwu okwu mkparị banyere m? N'ihi na onye na-adịghị emegide anyị nọ n'akụkụ anyị. Onye ọbụla nke ga-enye unu iko mmiri ka unu ṅụọ n'aha m, n'ihi na unu bụ nke Yeshua, n'ezie asị m unu, ọ gaghị efu ụgwọ ọrụ ya. Onye ọbụla nke mejọrọ otu n'ime ụmụntakịrị ndị a bi n'ime m, ọ ga-akara ya mma ma akwụnye nkume igwe nri n'olu ya, ma tụbaa ya n'ime oké osimiri. Ya mere, ọ bụrụ na aka gị ga-eme ka ị mee ihe ọjọọ, njehie, bee ya. Ọ ka mma ka ị banye na ndụ nwee nkwarụ, karịa inwe aka abụọ wee gaa ọkụ mmụọ, n'ọkụ nke na-anaghị anwụ anwụ, ebe anụ ahụ ha anaghị anwụ anwụ, ọkụ anaghịkwa anyụ anyụ. N'otu aka ahụ, ọ bụrụ na ụkwụ gị ga-eme ka ị mehie, bee ya. Ọ ka mma ka ị gaa n'ihu na ndụ wee mgbe ahụ inwe ụkwụ abụọ atụba gị n'ime ọkụ mmụọ, n'ọkụ nke na-anaghị anyụ anyụ, ebe anụ ahụ ha anaghị anwụ anwụ, ọkụ ahụ anaghịkwa anyụ anyụ. Ọ bụrụkwa na anya gị na-afụ ụfụ, dọpụta ya. Ọ ka mma ịbanye n'alaeze Chineke n'otu anya karịa ịtụba gị n'ọkụ mmụọ, ebe anụ ahụ anaghị anwụ anwụ, ọkụ ahụ anaghịkwa anyụ anyụ. N'ihi na a ga-etinye nnu n'ọkụ nye mmadụ niile, ha ga-etinyekwa nnu n'aja ọbụla. Nnu dị mma, ma ọ bụrụ na nnu adịghị njọ, gịnị ka a ga-eji mee ka ọ dị ụtọ? Nweenụ nnu n'ime onwe unu, ma dịrị udo n'etiti onwe unu.